Good morning, everyone. Unu bọkwalụ chi tata ọfụma ndị Igbo. Ka unu mee n'ụbọchị tata, ama m na unu larụrụ ọfụma. Ama m na unu bọrọ chi tata nke ọma. Tata bụ afịa nkwọ ọma nụ ndị nke m. Nkwọ tata malụ gị mma. Nkwọ tata wetalụ gị mbuni enu. Nkwọ tata wetalụ gị mmepe ụzọ. Nkwọ tata wetalụ gị ihe akụ na ife enwe. Nkwọ tata wetalụ gị ogologo ndụ na arụ isi ike. Tata bụ ụbọchị ikuku. Ọfọm na-aga n'isi onye ọbụla n'ụbọchị taa bụ ka ikuku ọma kusa onye ọbụla. Nke onye a na-eme bụ nke dị mma ka o ji sie ike ka ọ dịrị nwoke na nwaanyị mma n'ụbọchị taa. Ise, unu agọkwa ọjị ụtụtụ. Unu agọkwa n'ọjị ụtụtụ. Ọjị dịkwa mkpa rinne na ndụ onye Igbo. Gift daalụ nne, thank you so much. Ya gazie elu gị o. Ọjị dị mkpa. Ọjị dị very very vital. Some people na-ada ajụ m kelu ka fa ga-esi wee chee ọjị. Ụfọdụ ndị na-awake up recently ha na-ajụ m na fa mara ka fa ga-esi wee chee ọjị. N'anya kịta bụ to 9 ịfụ na anyanwụ ụtụtụ awago n'igwe ebe na ebe ị nọ na ị ga-afụ na anyanwụ ụtụtụ apụtago. Ị nwere ike na-awa ọjị gị mgbe anyanwụ ụtụtụ jiri wee pụta. Ọ dipendịrị ka your day's activities dị. Ọ dipendịrị ka your routine dị for the day. Onye na-anụ onye bụ eze nwaanyị ọma mmiri Ochendo Ọkịja ka m nọ ebe ahụ ka isi anụ onu m, Anambra State. 08186113606. Ya dịrị gị mma. Ị nwere ike na-aga ọjị ụtụtụ gị like now anyanwụ ụtụtụ ji awa n'igwe. Ọ dipendịrị ihe ị na-eme n'ụbọchị. Ọ dị mkpa. Ọjị dị vital dịka onye gboo. Bifo ị na-eje ebe ọbụla ị na-eje n'ụbọchị, bifo ị na-apụ ọlụ gị, bifo ị na-apụ afịa gị, bifo ị na-aga shọpụ gị ebe na ebe ị na-eje n'ụbọchị, ọjị dị ezigbote mkpa ka ị gaa ọfụ ụtụtụ bifo ị na-apụ. Ịpụta ụtụtụ ịsa arụ, ịsasịa arụ gị, ịpụta ụtụtụ ịkwọ aka gị, kwọpụ aka ọla. Ihe m na-akụzi ya bụ some people na-asị m melụ ha voice note, m tichie ha how to do it, ka esi agọ ọjị ụtụtụ. Onye ka m ji wee pụta kịta sị ka nkọwa ya nwa nke oge. Ịpụta ụtụtụ ịkwọ aka gị, ịkwọsị aka gị. Mgbanwe ị na-akwa aka, ị na-akwapụ aka ọla. Aka ọla ka ị na-akwapụ ihe ndị ị metụrụ aka, ọ bụ na nlọ iji gaalịsị na nlọ. Ịkwọ aka gị, kwọsị aka, iwere ose ọjị ekwesịrị ka ọ na-akọ gị dịka onye Igbo. Ose ọjị ekwesịrị ka ọ na-akọ gị. Iwere ose ọjị a jụọ na-arụ gị. Ị nwere ike iji mkpụrụ ose ọjị na-abụ, ị nwere ike iji mkpụrụ ose ọjị 4. Iwere ya wee jụchasị arụ gị. Ị na-ajụcha ị na-ekwu okwu, ị na-ajụcha dị ose ọjị na-ekwu okwu. Isi ya na ife niile bụ ọrụ akwụ, ife niile bụ ụchụ, ife niile bụ ihe nkodo ọbụla, ihe niile bụ ihe kwesịrị na ị na-ajụchapụ ya na-arụ gị. Iwere ose ọjị imesi anya, ije tụfuo ose ọjị a ebe mmadụ na-ama azụ ya ụkwụ, ebe enwere onye ga-azọ ya ụkwụ. Ịtụfuo ya ọsọ gị. Ọbụna gota dị around you, ịtụnye na gota. Ọbụna n'ọfịa dị around you, ịtụnye n'ime ọfịa. Imesịa yi wee tụọ nzu dị vital dịka m na-agwa bebigodo m nzu ahụ. Nzu dị very very vital. Nzu dị mkpa. Ịtụọ nzu dịka kịta nke a bụ ọkwa nzu. Ịtụọ nzu ụtụtụ, ịtụọla na nzu. Mi nọ n'oyibo, mi nọ na village ebe ọsọ gị nọlụ.
ọ bụrụ na inside your room ka ị nọ wee na-agọlụ mmụọ ndị gị na faso inwe nzu ntu a nzu ga ị nwere ike gwee ya egwe itinye ya n'obele mkpọ ọ na igweli ya egwe. Ọ bụrụ na ị nwere ọkwa nzu like this igwe ya egwe iwunye ya na waterproof white ịpụta ụtụtụ iwelu mgbanwe ịbịa jụcha ose ọjị a ịsago iru gị den ịsago ọnụ gị den ibute nzu ganwa iwe bido ịtụla na nzu iwenite nzu ahụ na ikpokue Chukwu okike si ya bịa ma nzu ọsọgodo ya bụ n'ime room gị dịka ndị n'ọlụ oyibo na-asị mmelụ ha ka ha mata ka ha ga-esi na-atụ ya iwenite nzu otu anụwa ikpokuo Chukwu okike si ya bịa tụọ nzu ị na-drọp nzu ahụ gradually nwayọ ị na-drọp ya nwayọ na be gị anwa ọ bụgo nọ n'ime room gị o nwere ife ome after you can clean it up iweta ya obere ị na-drọp ya Chukwu okike bịa malụ nzu chim bịa malụ nzu ịmalụ chi gị ịmalụ afịa ịkpọ onye afịa ịmalụ afịa ma chi gị ọ bụ na ị mara afa chi gị mana ịma afa ahịa ya ịkpọ ya afa ahịa ya isi chi gị onye dị ntụ ya bịa malụ nzu inye chi gị tụọ chi gị nzu. Agwagbu gị na nkụzi m mgbe gara aga na nzu bụ usoro anyị si achọba mmụọ ndị anyị na ha na-emekọ ihe ọ usoro anyị si achọba fa mma. Ịtụọ chi gị nzu ahụ ịkpọkuo na be nna gị ma ị na abroad ma ị nọ n'ụlọ kpọkuo na be nna gị kpọkuo na ebe ahụ ị nọ. Ọ bụrụ na ị bụ somebody na abroad ị nọ Lagos ị nọ Ọnịcha ị na Abuja kpọkuo ana ahụ ị nọ n'ime ya that point in time kpọkuo ya ịmụ anya nzu. Ịkpọkuo alụsị be nna gị fama anya nzu. Ịkpọkuo mmụọ na-emelụ gị ife ịbụrụ onye otu mmiri kpọkuo ndị otu mmiri gị mafa nzu. Ịbụrụ onye otu ọgbanje kpọkuo ụmụ ọgbanje mafa nzu. Ịbụrụ onye otu ikuku otu ọkụ otu anị ịkpọkuo ofe ịchọbasịa mmụọ ndị a niile mma etu ọfa nzu. Ịbịa tụsịa afa nzu mmụọ ndị dị ntụ afa anọlugo atalat na-ege gị ntị. Ha anọlugo mmụọ ndị ịkpọ onye nke ịkpọrọ gbabata ịkpọ ndị ichie be nna gị ịkpọkuo fa ịkpọkuo ụmụ ọkpụ be nna gị ịmọbafa nzu ịtụba nzu ntu a kịta ị na-drọp dị nzu gradually. Ọ bụrụ na nzu inwe na nzu gị na-egwero ya egwe like this na nzu inwere bụ nzu okpoko ya nzu ka dị n'okpoko nọ ya bụ nzu ebe m nzu okpoko na ọ bụ na nzu inwe bụ nzu dị n'okpoko na nzu gị na ọdịrọ in a grinded form like this ịbụrụ nwoke you make use of this. Ọ bụ na ịbụ nwoke ọ bụ na ịbụ nwaanyị you make use of this. Dịka m bụ nwaanyị kịta ihe a kịta bụ nzu nwaanyị. Ọ bụ na nzu gị na igwe ya egwe you can use your nails ị na-akpọku mmụọ ndị dị ntụ ị na-eme nzu a ntụ a ị na-ayọsị ya. Ịkpọkuo na be nna gị bịa mara nzu ịyọọ ya. Ịkpọkuo chi gị bịa mara nzu ịkpụọ ya. Ịkpọkuo ndị mmiri gị bịa mara nzu ịkpụọ ya. Ị na-use your nails ị na-drop ya na ground ị na-ekwubi okwu ị na-drop ya na ground ị na-ekwubi okwu ikwusie ya. Ọ bụ na ịbụ nwoke yuzuo nka ịma na ime na nke nzu ibupụ nzu ntu a iwenyitezi ọjị iwenyite ọjị like this iwenyite ọjị like this now. Ọjị nke m ji now 1 2 3 4 o nwere 4 parts is a 4-part kola. Ọ dị ịnọ dịka onye ọdịnala m ga-advise gị ị na-azụ ọjị ị na-azụkarị ọjị nwere 4-part kola. 3 parts dịkwa mma ọjị ikenga gị ma ọ bụ na ọ bụghị ịtọ ọ dị 3 parts mana ọjị ikenga but ọ bụ na nke a m ji kịta ọ dị 4 nke a kịta dị 5 parts kola dị ihe a then this one is 4 na iwe wee ite ọjị gbanwee ịtụsị ya na nzu iwe were ọjị a tinye n'efere. Ị ga-achọta efere iji enye mmụọ gị na faso ọjị. Ọ bụrụ na ịbụ nwaanyị ibunyite ọjị a kịta ibido gobe ọfọ na ya ikwubibe okwu na ọjị a. Some people enwere ike iweta ọjị a close to your mouth iweta ọjị a nso n'ọnụ gị ma ị nọ n'ọlụ oyibo ma ị nọ na village iweta ọjị a nso n'ọnụ gị ị na-ekwubi okwu n'ime ọjị a ị na-akpọpụ mmụọ ndị gị na faso ha na ife ha ịchọ ka ha meelụ gị n'ihi na-achọ ịpụ afịa kịta n'ihi na-achọ ịga n'ebe ị na-azụ ahịa n'ihi na-achọ ịga n'ebe ị na-alụ ọlụ n'ihi na-achọ ịga n'ugbo gị ị na-achọ ịga na your farm ịgwaba mmụọ ndị gị na faso okwu n'ime ọjị a ha meelu gị ihe dị ntụ a ha meelu gị ihe dị ntụ a n'ihi na yoghị ihe dị otu a n'ihi na yoghị ihe dị otu a. Agwa gị na ọjị bụ mkpụrụ osisi anyị si na ya agwa mmụọ okwu mgbe ahụ ịma na ịkpọkuo na ndị ichie gị tụọ na ha nzu ịchọba na ha ma onye ọbụla na ala ati na-ene gị
ibido connect eba with them with this kola nuts. Ibido na-ekwu okwu n'ime ọjị ga na-agwafa na ife unu ga-emelu m, ana m eje ahịa kịta, achọ m ka mkpọsa, achọ m ka nle. Onye ọdịnala kwesịrị na-akwa nya ife akwa ekwesịrị na-eme na ndụ gị ma ịmalụ forces dị in you, ịmara the power in you, ịmalụ the energy dị n'ime gị na ihe ị na-eme attract na ihe ị na-represent. Ị gaghị anọ n'ihe akwa mgbe anyị na-ekwu okwu anagwafa with authority. Mmụọ na-ege gị ntị den sifa na efi chọ ka ha melu gị ihe a na-abịa ịkpọba eleghele na shop gị na ịchọrọ ya. Ihe a shop gị na-adị ka ebe agbala ụchụ na ịchọrọ ya. Nwa ọdịnala ada akwa akwa, nwa ọdịnala ikwesịrị ịma nru uju ihe uju a ga-eme gị. Ka ndị nọ gị n'akụkụ wee mara yes na ife ị na-eme n'ịmụ ihe ị na-eme. Ka ndị nọ gị n'akụkụ ghara ị na-akwa gị emu mgbe ị bidoro na-ekwu okwu n'ọjị asị ha unu mere m ihe dị ntu a, I'm going to my shop now. Ya zitere gị customer n'ugwu na this ọjị ụtụtụ. You can do it even if not na shop gị nwere ike ịga ọjị na shop gị, depends on ebe shop gị dị na your privacy there. Ị ga-aga ọjị gị ebe anwa. Mgbe ị na-ekwunye okwu n'ọjị, ikwunyezi okwu n'ọjị agwabazie ha melu gị nke ha melu gị nke ha melu gị ihe ọma na ihe na-ayọ ha bụ akụ na ụba, ife ị na-ayọ ha bụ ego. Dịka ị na-apụ ha dupu gị dunata gị, ha mere elu gị ọnwụnwa. Dịka ihe ị ga na-ekwunye n'ọjị ka m na-agwa gị, mkpa m nwere ike ọ ga-abụ mkpa gị, ihe na-akpa m aga-abụ ihe na-akpa gị. So mana ana m ebrief ya like ndị na-asị m kụzielu ha ka ị nwee ike chịkọta ya. Ibidozi ikwu okwu ijide ọjị ọsọ gị debe ya n'ọnụ gị wee na-ekwu, ọsọ gị tinye ya n'efere iji eche ọjị. Ha meelu gị ihe dị ntu a, ha tifolu gị ụzọ na onwe kọntraktị ị na-eche, onwe kọntraktị ị na-expect. Ha mee ka kọntraktị agazie, ha mee ka ihe ọma mee. N'ihi na-ekwu okwu n'ọjị a ka ọ dịrị gị mma. Ikwuchachacha ihe niile ị na-ekwu n'ọjị a, isi ha n'ịma and dị convinced na ha azago gị na ha ga-eme ya. Ise ọ bụ na ị bụ nwaanyị gọlọ ọfa n'ọjị, ịgosi ọfa nwa, ọ bụ na o nwere nwoke nọ by your side, ibunye ya ọjị ọwalụ gị ya. As a woman ka m na-agwa gị, ọ bụ na nwaanyị ka ị bụ na ịgọrọ ọfọ n'ọjị, ịgosi ọjị. Ọ bụ na o nwere nwoke dịka ị na-aga ọfa mebi na nwoke bata, ma ọ nọ dịka ị na-aga ọfa na gị na nwoke bi n'ụlọ n'ịnụgo di, ma na nwoke na around you, mgbe ị gosiri ọfọ ibunye ya ọjị ọwalụ gị ọjị anwa. Mana ọfọ gị bụ ngị ga-aga ọfọ gị maka ọ gị ma ihe na-ayọ mmụọ gị. Ọfọ gị bụ ngị ga-agụ ya ga-ekwu okwu n'ọjị gị, gị nwa ma ihe na-atụ anya ya n'aka mmụọ. Ikwubi ekwusie inyezie nwoke ahụ si ya waalụ gị, gwa mmụọ gị na faso na ikwusie na ka nwoke nọ gị n'akụkụ wa ibuli enye nwoke nọ gị n'akụkụ ọwalụ gị ọjị ahụ. Ọ bụ na awa this 4-part kola now, ọ gbara ụzọ ịnọ. Awa anya efe ya ịwụsị ya ọgbọ ịnọ n'efere anwa. Iwelu aka oke gị ngị nwa bụ onye gọlọ ọjị, iwelu nke ị ga-atụpụrụ mmụọ gị na fa nọtọ elefa. Ọ bụ na ịbụ somebody maybe n'imele ihe chi na gị na ihe chi gị nọ, that the symbol of your reincarnated spirit, the symbol of your chi. Ọ bụ na gị na ya nọ n'ụlọ, iwelu 1 part n'ọjị anwa etonyeli ya. Iwelu nke ngị nwa ga-ata ata. Onwe onye nọ gị n'akụkụ, onye ahụ ị nwere right inye onye ahụ ọjị owelu. Ichilizi ọjị nke fọrọ afọ, o nwere ike ife ofu, o nwere ike ife ofu, o nwere ike ife ịbụọ, depends on ọ bụ sọ gị wa dị ọjị o ka ọ bụ na mmadụ nọ gị n'akụkụ. Iwere n'aka oke gị, iwelu nke mmụọ tụpụrụ mmụọ n'ezi. Inye onye nọ gị n'akụkụ, imego ọjị ụtụtụ, ịkpọkugo mmụọ, ịgogo ọjị ụtụtụ. Mmụọ ga-ege gị ntị melu gị ihe ahụ ị na-arịọ. Try ya ka ị na-aga ọfọ ebe na ebe ị nọ na you can do it. Ị bịa gosi ọjị a na ịgosi ya n'ọjị, the next thing to do is to give them drink. Like this is kai now, this is adogbe. Nke ndebe anyị dị ihe a, nke a na-esi na Okija be anyị, this is pure adogbe. Ihe a m ji n'aka now. Iweta mmanya mgbafe inye n'afọ ọjị. Ihe ndị the materials ị nidiri iji wee go ọfọ ụtụtụ. Iweta mmanya, ịgbapụta mmanya na short. Ịgbapụta mmanya na short. Ịgbara mmanya anụnwa. Isi fado
na ihe ahụ ị na-ayọ ha n'ọjị n'ọkwa ofu ihe ahụ ka ị na-ayọ ha na mmanya. Ofu okwu ahụ i kwuru n'ọjị n'ọkwa ihe ahụ ị nwere ike ịma mbidozi n'isi gụsabalụfa, ịma mbidozi n'isi gwaba ha ịgwachakwa ha ịgwakwa ha ọzọ, ịgwachakwa ha ịgwakwa ha ọzọ, ịgbapụtazie mmanya ahụ otu a, ime ka iko gị juo eju. Ịfụ na nke m ejuru eju na but ịtajuo ya o juo eju. Ọ bụ na o juo eju like this, ịgwa mmụọ ndị gị na vaso si nọ ihe ahụ ị na-aga ịgwa afa n'ọjị ọkwa ofufe ahụ ka ị na-agwa ha na mmanya. Ọfọ soro ibe ya lee, ha mezuolu gị ife ọma, ha butelu gị ego, butelu gị ihe akwakụ na ihe enwenwe, n'ihi na apụ na shọpụ gị, n'ihi na apụ n'ụlọ ọrụ gị, n'ihi na apụ n'ebe ị na-eme biznes na ife ị na-ayọ bụ ihe ọma, ihe na-ayọ bụ nwere onwe. Ọfọ soro ibe ya lee ise. Ikwu bịa ya na mmanya ibido tasa. Ọ bụ na ị nwere symbol of your chi in your house, ịtasa ma like me now, ntasa na chi m n'ebe a now, ntasa na chi m, ntasa na mmụọ ndị mụ na fa nọ here, atasana m ya, ntasa kwue na ndị mmụọ ndị mụ na ha nọcha, ntasagide mmanya enye na mfa. Mgbe ị na-enye ha mmanya make sure na onwe nke fọ gị nwa ga-aṅụ. Ị ga-eme sure na ihe ọbụla ị nyere mmụọ na imetụrụ ya ọnụ, ihe ọbụla ị present itu mmụọ ọ bụ chigo, ọ bụ mmụọ ndị gị na faso, make sure na ihe ahụ balụ gị ọnụ. Inye mmụọ ife irilie, inye mmụọ ife irilie, mmụọ na reject ya, maka ihe ị na-eri ka ị ga-enye mmụọ gị. Ntu ifo kịta ịta isigo mmụọ gị na fanọ, mana ọ bụla aṅụ ịṅụọ dị nke fọrọ n'afọ, dị nke afọ nke ahụ ịtafọ depend on otu isi aṅụ onye ọbụla ị ga-aṅụ ịṅụọ. So ọ bụ na ihe ndị a ngwa gị na ị ga-enwetanwu ya, anyone ị nwere weli ya wee hịa mmụọ gị, anyone ị nwere weli ya wee nekọta mmụọ ndị gị na fanọ, weli ya wee tụọlụ mmụọ befe na-apụ n'ụtụtụ. Ọ ihe a ka m sị ka m lụtụrụ gị aka na nwa nkenke oge tata bụ ụbọchị afịa nkwọ. Ọmaka meelụ gị ọpụpụ na mbata gị bụrụ ngọzi. Ị nọ na shọpụ gị, ị nọ n'ụlọ ọrụ gị, ebe na ebe ị nọ na wee na-enene m, asị m ya dịrị gị mma n'ụbọchị tata. Ọ ka bụkwa onye nke gị eze nwanyị ọma mmiri Ochendo, ebe ị kasị anụ ọnụ m bụ Ọkịja Ihiala Local Government, ọ dị na Anambra steeti. Naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Ọmaka meelụ gị ya bịa gazie ije afịa tata, ị ga-azụta ife dị mma.